Otu Rotary International District 9142 achọgo ndị Komishona ise na-alụ ọrụ n'okpuru otu kansụl okwu ọchịchị Ọkammụta Chukwumasoludo mma 4-way test maka ezi akparamagwa ha na etu ha si wee nwezi mmekọrịta n'etiti ha na klọb ahụ. Ya bụ mmemme bụ nke were ọnọdụ n'Ọka dọtara ndị otu klọb ahụ. O kepụtakwara ohere maka ndị otu klọb ahụ iji wee kụọ ngaji n'eze ma rie ma ṅụkọrịta ha na ndị ahụ bụ ndị Komishona ahọpụtara. Onye nta akụkọ anyị bụ Chibụzọ Obidike sonyere ha wee weta akụkọ a ka o si gaa. Ya bụ ihe eji mara ndị Rotary bụ nke a kpọrọ 4-way test, bụ nke ha ji elele omume mmadụ na-emeso onwe ya nakwa ndị ya na ya nọ nakwa otu o si emetụta ndụ mmadụ na-ebi nakwa ọlụ onye ahụ na-alụ. Ndị anọ na ya bụ mmemme wee tụnye ya bụ ugo gụnyere ndị Komishona na-alụ na gọọmenti Anambra steeti, nke gụnyere nke na-ahụ maka njem bụ Oriakụ Patricia Egwebike, nke na-ahụ maka ọlụ ugbo Dọkịnta Foster Ihejiọfọ, nke na-ahụ maka ọkụ na ihe gbasara mmiri Injinia Julius Chukwuemeka, nakwa nke na-ahụ maka omenala na ihe nlegharị anya Maazị Don Onyenji. Ndị ọzọ gụnyere Komishona na-ahụ maka ahụike Dọkịnta Afamobidike nakwa onye nnọchite anya ọgbanta vootu Orumba North n'ụlọ omebe iwu nke Anambra Honorable Emeka Afọka. Mgbe ọ na-atụnye ha ya bụ ugo ka onye nọ dịka district gọvanọ Rotary 9142 bụ Rotarian Oke Okonkwo nọrọ kọwaa na ya bụ amụma bụ nke ha ji akwado ndị otu ha iji gbaa ha ume n'ọrụ ha na-alụ ịkwalite ọnọdụ ndị mmadụ n'obodo. Onye ọzọ kwuru okwu na mmemme ahụ bụ onye nọbụrụ dịka Assistant District Governor nke otu ahụ bụ Ọkammụta AU Nọnyelụ nọrọ kwue na ọgbakọ nke otu ahụ bụ nke na-abịa n'oge na-eteghị aka bụ nke a ga-anọ na Anambra steeti mee bụ nke ga-egosipụta Anambra steeti dịka ebe nwere ezi nchekwa nakwa nke ga-enye aka ịhụ na akwalitere njirimara nakwa ụdị ebimụndụ ndị Anambra ka o wee nwee ike bụrụ ebe ndị njem nlegharị anya ga na-abịa iji na-ahụta ihe na-eme na Anambra. Mgbe ha na-ekele ndị otu Rotary maka ịkwanyere ha ya bụ ugwu ka Honorable Afọka na Maazị Onyenji nọrọ kelee ndị otu ahụ ma kwue na nke ahụ bụ nke ga-agba ha ume ịga n'iru ịrụwanye ọrụ karịa ka ha si arụ ugbu a.